Igbo ndị ọma njem ọnụ, ekele m ụnụ. Tata bụ Oye, mkpụrụ ụbọchị 16 n'ọnwa ekeresimesi n'afọ 2025. Anyị ka nọkwa n'ihe onyonyo a na-akpọ Ihe TV, ebe anyị na-ewetara ụnụ nkụzi dị omimi gbasara omenala Igbo. Aha m ka bụkwa Maazị Ifeanyị Chukwuogbu. Na mkpụrụ ụbọchị one gara aga, anyị nyere nkụzi gbasara ezinụlọ. Anyị lebara anya gbasara nne na nna. Anyị nyekwara nkụzi gbasara ọrụ nne na ọrụ ndị nna n'ezinụlọ. So a few days ago, we gave a teaching about a setting of Igbo family, a cultural setting of Igbo family, where we looked at the roles of the father and then of the mother. We looked at the importance of having a father in a family and having a mother in a family. Anyị na-ebara anya mkpa ọ dị inwe nna n'ezinụlọ na mkpa ọ dị inwe nne n'ezinụlọ. N'ụbọchị tata, anyị ga-eneba anya n'usoro ọmụmụ ụmụaka n'ezinụlọ. Onye mbụ anyị ga-eneba anya n'ụbọchị taa bụ diọkpara. Ụfọdụ na-akpọ ya ọkpara, nke ndị oyibo kpọrọ the first son. So we want to look at who is this first son and what is the role of the first son in the family. So anyị chọrọ ineba anya n'ọkpara, diọkpara, ka anyị chọpụta ọrụ ya n'ezinụlọ ọbụla. Nwa nwoke mbụ nke a na-akpọ ọkpara nwere ọkwa na ọrụ pụrụ iche n'ezinụlọ n'omenala Igbo. Ọ bụ onye ga-elekọta ezinụlọ ma bụrụkwa onye ndu ezinụlọ mgbe nna nwụrụ. Ọbụlagodi mgbe nna ya dị ndụ, a na-akwado ọkpara dịka onye ndu site n'itinye ya n'ime mkpebi ezinụlọ nakwa n'obodo. A na-atụ anya na ọ ga-elekọta ụmụnne ya ndị nta ma kwadokwa nne na nna ya mgbe ha mere agadi, ma chebekwe aha ezinụlọ na ọdịnala. Ugbu a ka anyị na-ebenyezi anya ihe kpatara ọkpara ji dị mkpa n'ezinụlọ ọbụla. Nke mbụ, nhazi onye nnọchianya na-eme ka ezinụlọ gaa n'ihu ma gbochie esemokwu n'oge ihe nketa. Nkụzi ọkpara na-akwado ya ijigide otu ezinụlọ na nsọpụrụ. Usoro a ejirila ezinụlọ ndị Igbo gaa n'ihu n'ọgbọ niile ma nyekwa ntụziaka doro anya maka mgbanwe onye ndu ezinụlọ. Ugbu a, anyị ga-eleba anya gbasara nwa nwaanyị nke mbụ n'ezinụlọ, nke ndị Igbo na-akpọ ada. Ka anyị mata onye bụ ada n'ezinụlọ, ka anyị matakwa ọrụ ada n'ezinụlọ ọbụla. Ada nwere ọrụ pụrụ iche n'ezinụlọ ọbụla. A na-ewekarị ada dịka nne nke abụọ n'ezinụlọ. Ada na-enyere aka n'ilekọta ụmụnne ya ndị nta, na-akwado njikwa ụlọ, ma na-abụkarị akwa mmiri n'etiti ezinụlọ ọbụla. Ndị ada na-abụ akwa mmiri na-ejide etiti ezinụlọ ọbụla. Kedu ihe kpatara ada ji dị mkpa n'ezinụlọ ọbụla? Anyị ga-eleba anya n'ihe kpatara ada ji dị mkpa n'ezinụlọ ọbụla. Nke mbụ, ọrụ ada na-eme ka njikọ ezinụlọ sie ike. Ọ na-egosipụta ụkpụrụ ije ozi na nchekwa ezinụlọ. Ọrụ ada dị mkpa n'ezinụlọ ọbụla maka ichekwaba na ndozi ezinụlọ. Anyị akọwala maka ọrụ nwoke mbụ nke a na-akpọ diọkpara na ọrụ nwaanyị mbụ nke a na-akpọ ada. Dịka anyị si kwuo na mbido, na onye ọbụla, nwata ọbụla amụ n'ezinụlọ nwere ọrụ. Ugbu a, anyị chọrọ ineba anya n'ọrụ dịrị nwata dịka onye ezinụlọ. Ya bụ, ewezuga ada na diọkpara, ụmụaka ndị ọzọ fọdụrụnụ, ọrụ ha kwesịrị ị na-arụ n'ime ezinụlọ. N'ezinụlọ ndị Igbo, usoro ọmụmụ na-ekpebi ọrụ na ihe a na-atụ anya. Ewezuga nwa nwoke mbụ na nwa nwaanyị mbụ, ụmụaka ndị ọzọ nwekwara ọrụ akọwapụtara
nke dabere n'ọnọdụ ha n'ezinụlọ. Ụmụaka ndị toro eto na-edu ndị nta. Okike nwoke na nwanyị nwere ọrụ ọdịnala. Ụmụ nwoke na-amụta ọrụ ugbo, azụmahịa na onye ndu obodo. Ụmụ nwanyị na-amụta nka ụlọ, ọrụ ugbo, azụmahịa na nlekọta. Kedu ihe kpatara o ji dị mkpa na akọwara ọrụ onye ọbụla n'ezinụlọ? Nkọwa ọrụ doro anya na-eweta usoro n'ezinụlọ, na-akụzikwa ịrụ ọrụ n'oge, ma na-eme ka ọrụ ezinụlọ niile kesaa n'ụzọ ziri ezi. Ụmụaka na-etolite na-aghọta ebe ha nọ, ha na-aghọta ọnọdụ ha n'usoro ezinụlọ, ma na-azụlitekwa nka ha chọrọ maka ndụ okenye. Usoro a na-akwado ịdọ aka na ntị, imekọta ihe ọnụ, na nsọpụrụ maka ọchịchị. We will now look at the collective responsibility and support within a family. Nkwado a na-enweta n'ezinụlọ ọbụla. The collective responsibility and support within a family. Ezinụlọ Igbo na-alụ ọrụ n'usoro ọrụ nke otu. Onye ọbụla na-alụ ọrụ dịka ike ya si dị, na-enweta nkwado dịka mkpa ya si dị. Ezinụlọ na-achịkọta akụ iji zụọ ụmụaka, lekọta ndị agadi na ndị nọ n'ọrịa, mee emume dị mkpa, ma dozie ihe mberede. Ọ dịghị ihe nnweta nke onye ọbụla bụ nke naanị ya. Ọ bụ mmeri ezinụlọ. N'otu aka ahụ, ihe mgbagwoju anya nke otu onye bụ nchegbu ezinụlọ. Kedu ihe mere ọrụ nkwado nke otu ji dị mkpa n'ezinụlọ? Why is collective responsibility and support a very important issue in the family? Usoro a na-emepụta ike, na-emekwa ka ọ ghara inwe onye agbahapụrụ. Ọ na-ewu njikọ mmekọrịta siri ike, ma na-akụzi uru ịdabere na ibe. N'oge a, ụzọ mkpokọta a enyerela ọtụtụ ndị Igbo aka, nyere ọtụtụ ezinụlọ aka inweta agụmakwụkwọ na ihe ịga nke ọma na azụmahịa site na nkwado ezinụlọ. Igbo ndị ọma na-ege m ntị, a sị na ihe nwere mbido na-enwe njedebe. Ebe a ka anyị ga-akwụsị na agba nke abụọ na nkụzi banyere ezinụlọ. Anyị ka nọkwa n'ihe onyonyo Ihe TV, ebe anyị na-eweta nkụzi dị omimi gbasara omenala Igbo. Omenala Igbo abụghị a ga-echefu echefu. Please don't forget to like, share, subscribe and comment. Cha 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 cha, Igbo mma mmanụ. Ka emesịa nụ.